Kanda. Ele na bakuru ni na kitchen, wara na agbanga. Ele hime ga na kitchen. Ele na menu seku. Irigeni. Isi irigeni anu oja mgba uli ikpori na onu ka nne m. Nwede sunu ga emota ekpa. Me ka nna onu wa aga. Unu na ezuzu ho gaga bro bra nwai. Akwa no numula adori eri mmiri. Nonsense. Ihe m jiri kpọọ n'ụda awụ dị ihe ọdọ ọwụ na enwere m kọl akpọrọ m oku achọrọ m imepe chọọchị esi ka ndị esi achọrọ m imepe chọọchị wa m ga-emepe ihe m chọrọ n'aka ọnụwụ na-aga aga unu soro m gọma mgbawa agbawa unu soro m gbawa mwuliwe elu ihe m niile debere n'aka ọnụwụ unu soro m na-awụli elu onye anọkọtakwala gekwenụ ntị bịa na m anya n'ọnụ onye anọkọtakwala nkwuo ka ma ụkwụ ihere agha gị mee ma ọwụ mee mbi out ya bụ ịgbagha m ụka maka Chineke onye m elie na ndụ ihe ọwụ chọọchị otu ọbụla m chiri bu ya gbasada ọnụ ihe mma unu ga na-ekwewu amịm na amịm ihe ụla m kweta unu kwe ihe a m kwuru praise ị ga-awa ọsha dị na kanda unu ga na-eguzo ọtọ mgbe ọbụla abịara chọọchị nwechi ike ịnọ ọdụ ihe ọbụla gbasara ego onyinye aka ọ na-agakwala ebe ọbụla ego ejiri nye onyinye nọ maọbụ ego tait mmega emega hụ aka ọnụ eyi ihe m ga-eme ọnụ enekwara ihe a m kwuru awụ otu o siri m mpa ọ dịkwa mma o mana ọ n'otu ụlọ a ka ị ga-arụ chọọchị a aga m emepe n'otu ala ilego nnukwu ihe m kwuru aga m emepe n'otu ala ilego ebe dị mkpa ha ka gị na-enweda akọ na uche nwekwara sensis inwedo ala brabra na m ga-emepe chọọchị awụda ụka nga ụla m jiri kọ ịga kpụrụrụ m ndị mmadụ ga-abịa ihe a chọrọ mmiri akụlụ mbido ha ala mmiri akụlụ otu elekwe ha na-enikpute anyị megaghị n'ọrụ etu ego siri pụta anyị zụ ala biba ya eme ya eme ka magada apụ iche ndị niile na mere na ebidoro ha n'otu nga ọ bụrụ kichin nne ga anyị gbanwere ya wụrụ ụlọ nsọ mpa ka m jụọ gị ka ị ga-esi emepe chọọchị onye kpọrọ gị Bible school na-aga aga ịga ka ị ga-esizi mme miracle kpọlitecha ndị nwụrụ anwụ ka ị ga-esi eme ya ebere ga-eme nne m gụ asị nwa nwoke maka Chukwu ana m eluzi hope nga ịnọ mana ọnwụ ihe iwe ahịa akpọwara akpọ onye ga-eburu go burula eshi buru ushi otoro agụta miracle na Bible school miracle a na-eme ọngwa ka na-agụta Bible ihe ha na akwụkwọ ihe gị shata otu nga ọbụla ịsatara gọ ya buru ya n'isi ọ wụọla ya mbido miracle na m na-ebido ihe mawu ike eji eme miracle ma egotere ya agụta na skuul ma egote ya onwedị ihe gbasara ndị mmadụ ihe a chọrọ ịwụwụ ime miracle ịgwọ ndị isi ịgwọ ndị ara ịkpọlite onye nwụrụ anwụ kwenye na ya m gụrụ ọnụ
But papa, ele udiri chọọchị chere na ọwụ chọọchị ezigbo chọọchị ka ọwụ chọọchị nkịtị. ọnụ ụwa iriela ahụhụ nkata jọọ ma ajịza eghe ajọọ m lekwenụ nwa atụrụ ọdụkwụ abụ ezigbo chọọchị ọ bụ ajọ chọọchị ajọ nwa so owere ba nne ya afọ ịnwere otu iri too etu itodu gị nọ nga ahụ yọgọyọ gị na-ajụ ma ọ bụ ezigbo chọọchị ele ka ọ ezigbo chọọchị na ajọ chọọchị n'ozam ya isi ọdụ m ga-ekwu ahụ ka gị te gị ọnụ eze ajọ oge na afọ gị ilu eze gị ka nga elu ụtọ ọdụkwụ bịa nga ọdụkwụ enyere ahụ onye ihe na-esi ka ahụ